You don't want to give me money. Jehovah look your home. Jehovah look your home. What are you saying? You don't tell us. You didn't hear like on your wife, Jehovah. What are you saying? Stop me. She didn't I'm get not your saying. Stop me. Ebe na kanda pega. Ba kwa je wo ka sha na no ada pora mo. O ko na ba ko je da. Stop it. I don't know what you're saying. Onye nwa ilu to ho. E ma bo to. E ma bo to. Onye nwa ilu to ho. Jehovah look your home. Bo di le bu to mo. Aba na o so bia. Chai Africa, Dubai. You see, here Christianity, Melindebai, that na for their tradition and the culture for na for as if devil. Afro ebe ndị na-eso Mbaka na compare ijele masquerade for entertainment na cross Mbaka dọbara na ezi oyibo. Fa ndị Igbo anyị wee bụ na fa ghọtara ife bụ na ihe abụghị historical religious figure na ihe gbasara tradition and the culture njirimara ndị our own ideology ka unu jizi akọpe emeza ya unu kedu afịa bụ ijele ọbụ alụsị but ọ bụrụ ya ka anyị maka ya bịa ma ọ niile na vidio akịta ife na ọmụmanwụ dị ife ahụ mana o ji ihu nwa onye ọcha dị ọ na-asụkwa English wee bịakwute na this man kịta ọ chọba abụọ ma 35 ya akwụkwọ ederede ka o defend ya because na ọ fụtara ya bụ mmanwụ na the masquerade bụ an agent of ekwensu na agent of Satan. Do you understand what I'm saying? Mana Santa Maria ma ọ bụ kedafi ya bụ Father Christmas dị mma nke ndị niile Europe na-emefa na-ekpuchi ilu kpodo ma cross na with black and black ma nke ndị Roman Catholic guzobere a na-akpọ Crusaders ndị afọ akpụrụ nwere ife ọ bụ nsogbu adịrọ na ya na ifu mkpụrụ religion called Christianity kụnyere na anaba anyị bụ no division kafa wetara anyị onye Igbo pụtazi ofu tradition and culture ya ọ na-asị na ajọ ife ka ọ bụ some of them adịghị ekwe abụ ụmụnna some of them adịghị ekwe anọ n'ọgbọ some of them adịghị ekwe anọ na ụmụada ma ọ bụ inyomụdi ma ọ bụ ọgbakọ brethren communion ọgbakọ because of gịnị church because na pastor fa gwara fa do not unequally yoke with unbelievers. So etu amụma bụ onye Igbo nọkịta na some of our brothers na afụ as an unbeliever so far only fa na-afụta maazị na mama nje n'igwe na mamaro Jesus. Do you now understand me? Ọ bụrụ mkpụrụ religion called Christianity wetara na ala Igbo ekenekwenụ m unu onye mara asụ ya so n'ikwu onye amara asụ sụọ n'ala mana mbọsị nta ka a chụọ n'Owere nchi ka emesịa